Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Afọ ọma nụ, anyị apụta n'ụla. Ama m na onye ọbụla lara ọfụma. Asị m ka chi tata bụ afọ fọtara anyị ndụ, ka afọ fọtara anyị udo, fọtara anyị ọganiru. Wepụrụ anyị ndụ ụchụ, wetara anyị ihe anyị ga-eri ma wepụ nke ya eri anyị. Asị m ka ọmaka meelu mmadụ niile. Anyị si nke onye na-eme ya gazie. Asị m na ụgbọ anyị ji wee pụọ tata bụ afọ malụ mma, mana ka anyị eji wee bata ya aka ya mma. Asị m na anyị ejere obodo n'ala obodo, anyị adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Asị m na onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye ọbụla chụrụ anyị ọsọ ka ọ chụba anyị, ka o jide anyị n'ife ọjọọ, na-ejiri anyị ọfọ. Anyị si ana anyị ada. Anyị sokwa na ewebere ugobelu, ma nke sikwa na ibi ya bi na nkụkwa ya, n'otu anyị si kwuo ya ka ọ ga-esi dị. Tata bụ afọ dị na Nkwọ, dị na Eke, dị n'Oye, dị na Afịa, nọ n'ụbọchị na anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-alụ ọrụ mmụọ, na-alụsi ike, na-abụkwa n'afa dị very deep. Our mission bụ ime ka ụmụ Igbo nachite azụ n'ọdịnala Igbo, ime ka ụmụ Igbo malụ nke bụ eziokwu. Maka na ndị ụka ọbịa askechago our people away from ihe dị n'ana be anyị, ọ na-emezi anyị ejeje n'ana. Maka na ndị ụka ọbịa emebisighị ọtụtụ ihe dị n'ala Igbo. Our people disgrace go our land, ọ na-ebutezi anyị ọtọnọ. Ya bụ ọtọnọ emelụ, a na-ebuteziri anyị, emezi anyị ejeje n'ana. Onye gakọta n'iru, ọ gaba azụ. Ihe ọma jebe ịrụta mmadụ aka, fiam ya mara ihe ga-eme, o slip out of your hand. Ịgakwa na nke onye isi nchụaja na ndị ụka ọbịa unu, ọ sị gị na ị ga-ekpe ekpere n'ihe eme nka n'ihe eme nka. Onye agha ya gwa gị eziokwu, gwa gị sị gị nọọ ihe metalụ, nọọ ihe metalụ emeta, nọ emebisiri ihe dị n'ala Igbo. Mana nke bụ eziokwu bụ na onye ahụ ijere na nke ya na-echukwakwa mmụọ dị n'ụzọ ya, mana ọ ya gwanụ gị nke bụ eziokwu. Maka ọ gwa gị nke bụ eziokwu, taịtị ị na-enye ya, ọfụrụ na ị na-enye ya, ekwusi inye ya. A sị na onye ọbụla nyelu mmadụ mkpụrụ akwụ dị ndụ, si ya jee ịtacha ya, iji tinye mkpụrụ akị ya n'ala, onye ahụ bụ onye fụrụ gị n'anya, onye ahụ bụ onye chọọ ka ị nwee beta tomorrow. Maka na onye ahụ chọrọ gịnị? Ịkụ akwụ ahụ, mkpụrụ akị ahụ ị tara n'ala, oto n'ukwu nkwụ, obido miwara gị akwụ nke gị. Mana ọ bụ na mmadụ rụọ akwụ n'ọkụ nye gị ya, ịfụrọ na o nwere isi, maka na ịtacha ya, ọkụ achagbugo akị ahụ nọ n'ime ya, eme gịnị? Ka akwụ si n'ime ya pụta, ma itinye ya n'ala, o nwere isi. Ndị oyibo asị, stop giving me fish, but do what? Teach me how to get some fish myself. O wee bụrụ ya bụ na ndị ụka ọbịa anyị agwa gị nke bụ eziokwu. Anyị agwa gị soro usoro ha, na usoro ha bụ ụzọ eziokwu, mana ha nwa na-abịa n'ọdịnala na-echekwa mmụọ dị n'ụzọ ha. So sorry to say this, o nwere onye m bụ n'obi special na-ekwu ya, mana my own joy bụ gịnị? Ka ụmụ Igbo nachite azụ n'ọdịnala Igbo, nachite azụ n'ọdịnala Igbo, malụ nke bụ eziokwu. Kwụsị ịghasị ihe dị n'ala Igbo. Maka na isiokwu ji maka ya wee bịa tata bụ ihe mmadụ kwesịrị iwepụ aka na ya, ihe mmadụ kwesịrị iwepụ aka na ya. Ọ ga-abụ mmadụ fụọ sọ ya nsọ, so that ka gịnị? Aja ana Igbo hapụ ime gịnị? Ị na-ewere ya iwe. Some of us na-ata afụ today nwere ike ọ bụrụ ihe ndị nna anyị ha metalụ. Of course, ị ga na ndị ụka ọbịa sị gị na enwere ancestral cause, enwere foundational cause. Foundational cause ahụ, ancestral cause ahụ,
nwere ike ị na-eche ihe ọzọ mana foundational course ahụ ma o nwere ike ịghọta ya ka a si wee kọwara gị ya mana foundational course ahụ nwere ike ọ bụrụ na o nwere mmụọ ya na ndị your ancestors nwere ọgbụgba ndụ unu break gị o nwere ka ọ bụ parents before you bụ ndị break ya onwezi ndị na-echukwu ya onwezi ndị na-ekepụ to the agreement ha na mmụọ nwere ọ na-ebutere unu echeja n'ana na-apịawa unu azụ ụfọdụ n'ime anyị si na anyị bụ ndị anyị na-ekpe faya anyị na-afụ ụzọ o nwere ka m gwa gị onye ọbụla ịfụ na nke ikpeazụ a na-alụ ọlụ anụ anyị na-alụ aka anụ ụka karịa gị nwa na-ene m anya o jee n'ụka karịa gị nwa ọfụ n'eziokwu dị na ihe a na-ekwu fụ na ndị ụka bụ ndị mere n'iru kwampide n'azụ fụ na ndị ụka achọrọ progress ndị Igbo onye ahụ ji wee gịnị nachite na ọdịnala bụ ụzọ eziokwu bụ ụzọ ndụ mgbe nke m bidoro my family dị against me si na m eme ya n'ụzọ ụka ezifa na ọbụrụ Kraịst na-akpọ m na ọbụrụ St. Joseph na-akpọ m na-arụsị ikwu nne m na-akpọ m ọrụ I cannot continue to deceive my people. I have to stand on the path of the truth. I have to, despite all the fights and the battles, all the reason I'm fighting. But what did I do? I maintained my stand. And today I am reaping from it. Ihe gị nwa bụ onye Igbo na-ene m anya ga-eme aja ana Igbo a na-ewelu gị iwe. Ọsọ ndị ụka ọbịa mebie ya. Ọsọ ndị ụka ọbịa na-efekasị. Onye ọbụla na-efe ihe ọbụla ọ na-efe na-eme accuse our ancestors. Na-eme accuse aja ana of his or her predicament is bringing more curse upon him or herself. Gị nwa bụ onye Igbo na-ene m anya. Ọ bụ na itinyere aka wee jee mebie mmụọ dị n'obodo gị. Ọ bụ na itinyere aka wee jee mebie mmụọ dị n'obodo gị. Ebere gị na-eme m. Bidokwe kịta chube efi dị ojii tupu abalị eruo. Maka o nwere time ọ ga-elu itie side a o nwere ife ihe etite itie side o nwere ife ihe etite itie n'ihu o nwere ihe etite itie n'azụ o nwere ihe etite mgbe ahụ chọba innocent person ihe ma accuse no of the cause of your predicament mana ọ gị nwa bụ ihe butere onwe gị ihe na-eme gị. Ọ bụ na gị nwa bụ onye Igbo na-ene m anya and na nna gị maọbụ nna gị maọbụ na o nwere mmụọ efe na ngwurube unu iwe bịa mebisie ya bido kịta chube efi dị ojii tupu chi ejie maka enwugodu ụmụ gị will continue to suffer it. Ọ ga-aga lineage to lineage maka na ịmara ọgbụgba ndụ your ancestors nwere wute mmụọ ahụ ha ji wee gwubi ya. Ịmara ọ bụ na ị chọrọ ị na-agwalụ ya ọjị ma na ị chọrọ ị na-eme ya it's fine and good ọ ya afọ ọsọ gị oles ma ọ gị nwa bụ onye ha hata na mmụọ mana gịnị eje na je mebie ihe ọ na-abụrụ gị nwa dosalụ. Don't go and spoil if ọ na-abụrụ gị nwa dosa all in the name na ibu anointing. Ihe a na-emekwa bụ deception. Onwekwa onye na-ade speak in tongue. Onwekwa onye na-ade eme ha ana m speak kwa. Ị na ife na-agwa gị ya bụ gịnị wepụ aka enwe n'ofe before ọlụ gị aka mmadụ. Ọ bụgodu ụdị na nna gị gwọrọ ajọ ọgwụ na nna gị gburu mmadụ ma na nna gị nyere nsị you have no right ime gịnị imebi mmụọ eji wee gwube ngwurube nna gị. Onye problem si n'aka bụ your father and not the mmụọ dị na be unu. Your father is an evil man. He's a wicked man. Yes. Onye ọbụla na-enye mmụọ ihe ka mmụọ na-anụ ihe o kwuru. Ụta nnọọ nsị ndị nke m na mma na-enyefe isi mmadụ ma fa ji gbatuoru m ukwu osisi a fa ya eje gbapụta ukwu osisi a ife ama bụ gịnị nye ha isi na ị ga-enye ha. So onye na-agọ mmụọ ka o si n'aka na ọ bụrụ mmụọ onye mmụọ na-anụrụ okwu bụ onye na-enye mmụọ ihe. Ọ bụ na mmụọ dị na be nna gị si na eji ya wee majife mọka you can do what you can restore it mee gịnị wee gwe ya sị ya na unu abụ ndị agba ọfụrụ ama na-eme nke alụ na unu ama na-enye ya ihe ahụ ọ na-eri na ihe akụnụ ga-enye nwunye. It's as simple as that. Chọrọ ya aja ma kwudoro unu. Chọrọ ya aja ma kwudoro unu. Ọ bụ na ịbụ mmadụ ịbụ onye Igbo na-ele m anya o nwere ka ọ bụ na imego na mbụ mana o sita dịba mma. Ọ bụ na ị na-akwapụ ọbara n'ụdị ọbụla na ị na-egbu mmadụ
ị na-ana mmadụ oke ya ị na-eme nwaanyị ime nwaanyị ime ite ya afọ ime gị nwa bụ nwa agbọghọ idiri ime ite afọ ime o bukwe kọsụ ọ na-emekwa invite akara oghere o bukwe kọsụ ọ bụrụ na gị nwa bụ na ị na-ene m anya ịbụ nwoke ma ọ na ịbụ nwaanyị ị na-edina your blood relative ọkwa alụ ka ị na-eme ihe a niile bụ ihe aja anyị ji apịawa gị azụ. These things m na-agụrụ gị kịta na-eme incur the wrath of Mother Earth. Aja anyị Igbo, desist from it, go and cleanse yourself. Jee kpọọ alụ, desist stay from it. Maka ọ na-eme gị na ọ na-draw negative energy to you, and once you are surrounded with negative energy, o nwere ife ga-eme ka ifeọma ma elu gị, ị ga na-aka ụta na-agagharị. Ọ bụrụ ife ijira ka ha feel sometimes na-asị na mmadụ na-eme gị mana ọ gị mere onwe gị. Ọ bụ na ịbụ onye Igbo ị na-ene m anya, ịbụ nwoke iri afọ ụmụ agbọghọbịa, ọ nwunye mmadụ ka gị mma, ọ nwunye mmadụ wepụ aka enwe n'ofe ga-akpọ alụ for your own good, for your own good. Maka na o nwere ike mgbe ya realize onwe gị, ọ bụrụ na ị na-ịdais onwe ezi na iwepụzide gị ga-eji wee lụọ ọrụ gị. Aja na be nwoke ahụ nụrụ nwaanyị ahụ kwụrụ ụgwọ isi ya, they will fight you. Ndị ichie ya, they will fight you to the core. They will fight you. Arụsị be nne ya, they will fight you. Ọsọgodi ya bụ nwoke ahụ bụrụ mbe size, so far na ego medi n'isi nwaanyị ahụ, don't go and sleep with somebody's wife. Ọ bụrụ na nwaanyị achọrọzi ịnụ ya, jiri aka ya mee gịnị, divorce o, jee sobe nwoke, and not why she is still in somebody's house. Ka ị hapụ ịbụ gịnị, iji aka gị na-agba onwe gị ụchụ dịka nwoke. Ụmụ nwoke a na-ene m anya na-abụ n'ike nsị nwaanyị bụ ebe ọ kacha unu ụtọ, na ụmụ nwaanyị a na-echere ụmụ nwoke ike nsị ha. Ọkwa now ọ bụrụ na ị bịa na empty land, o nwere ife ịlụlụ ebe anwa, imekasị ebe anwa, anaghị ịkọrọ ọlụ ebe anwa, ijọs tinye ihe ebe ahụ, will you get anything from it? Ihe ahụ akpọnwụọ. Otu ahụ mkpụrụ osisi anyị kụrụ na ana si adị ndụ amị mkpụrụ, otu ahụ ebe a wụrụ manu, otu ahụ ka gịnị anyị nwasị amịta mkpụrụ na ana anyị na-aga, ma ọ bụ na gị na gịnị mmụọ dị na dị na mma. Mana otu ahụ na-abụ sometimes o nwere ukwu osisi ya afụ, ọ bụ na ukwu osisi ahụ na-amịbụ mkpụrụ for a long time, mana within a short period of time you started noticing that ukwu osisi ahụ ada amịze mkpụ. This is some of the things that is happening in our lives today. Ọ na-eme in our lives. Ukwu osisi ahụ nwere ka ọ bụ na o nwere mmụọ ejeje mebie n'ike somewhere, ọ banye n'ukwu osisi ahụ wee mee gịnị, kpọngwazi ukwu osisi ahụ. Ihe a ka ọ na-eme na ndụ ndị melia, but you not know. You keep on going from one prayer house to another. You keep on going from one occultic man to another. You don't know that you are the cause of your problem. Ị mara na ihe ijiri aka gị meta, ma ọ nọ ihe nna gị metara. Yes, maka onye metara odosere nwa ya. Gị nwa bụ onye na-emebi ihe dị na ngwurube nna gị, imetacha ya nwụọ, isi na gbasara gị nwa ụmụ ga-ataba afụ ya. Gị nwa na-ene anyị nwere ike ọ bụrụ nke na-ata afụ bụ nke mma gị ma nna gị melụ mgbe ọ na-ekpechere bababa. Ọ ghalị ya, ọ narị ya, o mere ka ya bụ ihe na-eme kwụsị ime. Ya bụ onye ọbụla cheta n'ọdịnala Igbo, wepụ na aka n'ihe ọjọọ. Ka mmụọ na ezumezu gị na-asọ nwee ike ịbịa gị nso gọzie gị. Aka m bụkwa onye nke gị Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa oziọma ọdịnala Igbo. Ọkwa na oziọma ka anyị na-agbasa. Bụkwa dibịa Igbo. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere gbasa ihe nkụzi taa ma ihe ndị na-akụzi na mbụ, bụ na ị nwere ajụjụ gbasa ihe ọbụla n'ọdịnala Igbo, ma na ịchọ ka agbalụ gị afa ma ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịanụ.